Okay. Ekene m daalụ kwanụ. Onye ọbụla si na ndị anyị na-ekwu. Uche ị na-anụ esi. Ka nna na ị na-ekwu. Nwanne ya bụ nkata ka anyị chere. Ọ bụrụ ihe a na-akpọ nzuzu. So our discussion is basically an interaction. Ọ dị nnọọ ka anyị na-akọ nọrọ ala na-akpa nkata ihe gbasara anyị. Bụ na anyị ga-esi wee gaa n'iru asụ n'Igbo. Bụ na anyị ga-esi wee jiri egwu anyị wee kọwara ndị mmadụ onye anyị bụ. Bụ na anyị ga-esi were egwu anyị wee kọwaa ọfụma wee kwuo ihe metụtara anyị wee gbasara anyị. So this is the episode and official launch of Ama proper, and I want to talk about what I do. I need to do. I can do them. One night we can connect. Say I be a ghost. I have been on this industry for a while now. Mari have a salary, Mari have a salary media. So can I want them? I can them. You want them? I guess really. Uche na-anụ anyị. Uche gụọ bụ onye ihe gbasara ihe Igbo na Ana m anụ ife unu na-ekwu. onye ihe Igbo na-amasị. Ị na-anụ ọgụ ya na social media, na-anụ ọgụ ya na Twitter, na-anụ ya everywhere. Na-etisi mkpu wee sị ike. ka na-etisi mkpu ya ike ka wee maa na Igbo nwee mmadụ. Ọ bụkwanụ ndị okenye bụ ihe ga-eti mkpu anụnwa maka ike agwụ gị anyị nwabụ ụmụ ikorobịa ọbara aka na-agbasi ike n'ahụ. Anyị wee sịkwa ka ị bịa sonye anyị, ka ị bịa sonye wee kọọ dị akụkọ ka anyị kpakọọ dị nkata ọnụ. Nnọọ Uche. Daalụ. Ekene gị. So mụ na nwanne m nwoke UC nọ here. AC nọ here, si so m. Anyị nwabịa ga na-akparịkọ dị nkata ya bụ an interactive section. So anyị ga-ebido n'ihe kọwara ndị mmadụ ihe dị ka ihe gba ama egwu in the context of ndị mmadụ na-afụ ama egwu na-afụ ama egwu mana ụfọdụ amara ihe ọ bụ. So anyị chọrọ ka anyị kọwara ụfọdụ ihe bụ ka ihe bụ what's really the undertone of this ama egwu. So many people ajụjụ ebe a na-egwu egwu ka ebe a na-agụ egwu egwu ọnwa kedu nke ọ bụ aba anyị na-achọ ime. So anyị wee na-asị ka anyị kọwara ndị mmadụ in the context of egwu ihe mere ebe a ji wee bụrụ ama egwu. So kene ka i buru ụzọ kọwara ndị mmadụ kedu ihe bụ ama egwu n'uche nke gị, n'uche ndị Igbo, n'uche anyị niile ndị na-amarọ, ka ịkọwara anyị ọfụma. Ama egwu bụkwanụ ebe bụ ife dịka ka ikelie ekeli. Ama dịka ilo enwe n'obodo ebe ndị mmadụ na-agbakọnata emefu ife dịgasị ya na ebe ndụ a na-eto ogologo. Ife gụnyere ya dịka igbo egwu, ịgụ egwu, ịkọ akụkọ ifo, ịghọta. Wee gabazie n'egwu ka ebutezi n'ama, wee bụrụzie na-ama egwu. So na ijekwanụ n'ama ife gbasara egwu fụkwazie ife ndị ọzọ gbasalụ ndị obodo, fụkwasịa ife ndị ọzọ gbasalụ anyị nwabụ ndị Igbo. So na nghọta nke bụ ama egwu bụ ebe ọra na eze na-ejekọrịta eme ife gbasalụ obi aṅụrị ka ndụ wee na-eto ogologo. Abụrụ nke obere kọsị ihe bụ n'isi akarị. Ihe karịrị. Ndị nna nna anyị makwara ajụ ihe wee na-eme onye gwuricha egwu kọta ihe gbata teta nkwụ kọta azụ o ruo na mgbede, o ruo n'oge abalị mgbe a ga-egwuri egwu ọnwa agbakọnata ka ọkpakọ ụdị nkata anyị na-aṅụ wee na-aṅụkwa nkwụ dị n'elu ya wee na-arịkwa. Ọ dịka ọkịta ndị mmadụ ga-agbapụta ịlụgọla ihe dịka from ihe dịka na Mọnde lụgide nọ wee ruo Fraịde ka ihe ndị young people na-agasị na-aga klọb. So ọ dị nnọọ okwu ya mana ọ gbaazi. Mana etekwa ya ọfụma
atụnye ya ọfụma ọkwa klọb ka ha nọ na-agbara mgba na-enwere uche ọ klọb ka klọb bụkwa na ama egwu a na-ekwu maka ama m na emụnye klọb a na-adị adịwadị o nwere ife ọzọ ife anwa kama na afa ka echenjiri ama egwu egwuregwu abịa na mgbe gboo ndị be anyị nwere ebe ha na-egwu egwu ya ebe a na-awapụta onye ọbụla pụtasịa asị na ebe a bụ ebe a ga na-enwe aṅụrị ebe a ga-abịa kpọọ mkpu ogele kpọọ ọga ma chụọ egwu ọnwa mmago akụkọ ifo mego ụmụ ihe dị anya ọ ife e na-eme n'ebe ama egwu nọ so ama egwu dịgbara gboo ọ ife gbasara anyị wabụ ndị Igbo mana ka o si na-adị mbọsị nke tata ife anyị na-akọwa banyere ama egwu bụ ife ịnọpụtara ihe n'ihe anyị na-emezi mana kịta na-abụrụzi anyị anọrọzi mgbe gboo ebe a na-awapụta na-agbakwụlọta ofe ebe mba onye ọbụla nọzi ebe dị iche iche ndị enwekwo ịntanetị ịghọtago ịntanetị nwe adịkwo bịa na-akọnetị ndị nọ beyond borders ya ma ndị nọ n'obodo oyibo ma ndị nọ n'ugwu mana ndị nọ mgbada aja niile agbakwụlọta ofu ebe eche anyị si wee nọrọ ebe a kịta na wee na-akpa nkata maka akụkọ gbasara egwumegwu ma ọ bụ akụmakụ ihe ọbụla ihe gbasara ndị Igbo so ya bụ ife nghọtara n'ebe ama egwu dịka afọ ya si wee dịrị ya bụ ife nghọtara ife ọ pụtara daalụ Uche ezigbo mmadụ ịma ihe dị n'ihe niile a bụ ona isi wee na-ekwu ya na-akpa nkata na ihe bụ ama egwu ụfọdụ nọ na-ajụ Moonlight ebe a ga-apụta n'egwu mana anyị na-achọ ịkọwa na mgbe ha na-eme ama egwu ahụ apụta enwere ndị na-egwuri egwu nwee ndị na-agụ egwu ọgụgụ enwere music na the background ịmago ọba ka eji ụmụ egwu akụkọ na egwu anụnwa asị na a na-akọ akụkọ na egwu ụmụ ihe Mike eje agha na-enwe obi aṅụrị ghọtago mana ihe mere bụ na enwere need anyị ji wee sị ka ama egwu bụrụ afa ihe this discussion this consciousness n'ime ụmụ ikorobịa na ndị ga na-eto nte n'ala Igbo anyị wee narrow ya down to nkata anyị kpacha wee rute na this stage ịghọtagofu so ọ wee bụrụ na isiokwu anyị bịakwa today bụ our music and us as in egwu anyị na anyị nwa egwu ihe metụtara egwu anyị ihe metụtara our music before and after Westernization before ndị ọcha abịa ndị ụka abịa kedu ka anyị si eme ya kedu ka anyị si eme ihe gbasara egwu anyị egwu a whole lot of things na egwu Igbo na egwu ogene enwere a whole lot of egwu ndị Igbo na-eme so anyị na-achọ ka anyị kọwara ndị anụrụ ndị aghọtara kedu ihe gbasara egwu anyị kedu ihe egwu anyị na-egosi egwu anyị na-akọwapụta enwere ebe ị ga-anasị ọkụ akụọ dị egwu isi ihe adịkwa ka egwu Igbo enwere instrumenti enwegasị ebe ị ga-anụ ma enwere onu ị ga-anụ na ihe a na-adakwa this sounds like an Igbo song to me so kene ka ịkọwatụrụ ndị mmadụ kọwara anyị kedu ihe bụ ihe pertaining to us ihe bụ egwu Igbo ahụ na onwe ya ihe gbasara egwu anyị na anyị nwa that's our music and us. Daalụ nwanne m ọdụm egwu ezigbo mmadụ onye ahụ adịla mma ife gbasara egwu Igbo our music and us bụ egwu ejimalụ ndị Igbo ịmana a na-asị na ife bụ ife ejimalụ ndị egwu Igbo ka eji wee malụ anyị abịa n'ime egwu Igbo ahụ ọ nwegasịrị ife eji akụnya bụ egwu Igbo ịmana enwelu nke agbara ochie nwee nke agbara modernization abịa na mgbe gboo o nwegasịrị ife eji akụ egwu Igbo ife dịka udu ịchaka ekwe ogene ma ndị ọzọzi ịghọta mana abịa na nke ugbu a nke kịta enwegonu kọmputa na programụzi ife mana ọ nabichirọkwa nke ọka etikwa ife ndị mgbe gboo anwa eji akụ egwu bifo o nwere enyi anyị nwoke afịa bụ Gerald ọkwa ịlụta ife o ji ọja wee mee n'egwu Flavor ụbaka eme so that is to tell you
na ọ bụrụ anyị arapụrụzi ife eji akụ egwu mgbe anwa mebezie nke ọfụ kịta ife niile abụ ife eji akụ egwu mgbe anwa na aka na-eyi izukwa almost fancha niile na oge kịta kama na emezili ya modify ezie ndị ọcha na-akpọ ya modification modify ezie anya o wee banye ozi ya ụba wee na-emezi ife ndị ọzọ so na when we are talking about egwu anyị and us ife bụ ife gbasara egwu anyị ife o gosi bụ njirimara ndị otu be ndị si dị otu ndị si eme o nwere nke ọ ya aba akụwa asị mba na onwegwekwa ka ife si wee dị biko ka ejebebe igwe ka amalụ nke na-eme nwee nke ọ ya aba akụwa tiewo nwunye igwe amụkwa nwa Arizechukwu nwee nke ọ ya abụọ akụwa ịnọrọ ebe ị na-aṅụ nkwụ ese ka ị naba n'ụlọ na ole jikwa ụbọchị adịọzụkwa mma onye ọbụla bakwa n'ụlọ so na ife niile a bụ ife eji malụ ndị ando egwu ka eji akọwapụta ife niile a so na idere ịbịa gụbala gị egwu ka ị wee nụ nọ ịnụrụ ụda tutuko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  esi nna na ihe nke a na-ekwukwa bụ onye ọbụla bakwa bie na agwụ nọkwa n'akịrịka ịghọtago so na egwu Igbo bụ egwu anyị nwa na-egosipụta ife eji mara anyị na-egosipụta otu anyị si eme na-egosipụta ife niile gbasara ndị Igbo onye nwa bụ our music and us daalụ maka ihe dị na ya bụ esi na ọta ebe a na-eje na aghọtara m ihe okwu and basically ọ na-akọwa na like ụdị egwu like ọ na-ekọ maka ma instruments anyị ji akụ egwu mgbe nwan maka nta ọka dị kịta and the fact that na ọdịbe extinct bụ ezigbo ihe na mgbe kịta ọ nwere sound ọ ga-abụ enu ma ga-asị gị na genre of music ma sụọ ya n'Igbo enu ihe dịka ọ nwere ya na esi na nke bụkwa hip hop sound enu nke asị gị na afrobeat enu nke so mgbe a onwe ka esi aka because onwebuga ebe ngụta article na ụfọdụ gị na ndị mmadụ na-akpa nkata na ụdị line business nọ like ụdị ọrụ na-alụ asị gị na back in the day no sound a bụkwa sound ka isi wee gwa onwe nke ọ ga-abụ enu emanọsị na aba n'ụlọ nwee nke ọ ga-abụ enu emanọsị oke ngwakọta na ụlọ ejigo n'ọọ ka egwuribe egwu ka isi wee kwu mago onwe sound onwe ma afọ anyị gasịrị ya mgbe a ịmaghị otu si na nke anụnwa bụ maybe asị gị nọ nke eji aka akụkọ ifo because again asị gị nọ folk music mago onwe afọ anyị gasịrị ya then genre kita ka isi wee nwe genres now back then audio na okay daalụ nwanne m ife dị na ya bụ na ịmago na mgbe anwa fagụkara akwụkwọ mgbe nwa mana ọ pụtara na family ha na-eme gosiri na family fa na-eme maka na mgbe anwa enwere nke a na-akpọ egwu ọnwụ onwe egwu a na-agụ ebe mmadụ nwụ so na enwezi ike anyị pụtazia tata ya si na oso music mana mgbe nwa ihe ọ bụ egwu ọnwụ egwu ife mwute a na-agụ ya onye ọbụla na-ebe akwa nwee nke bụ egwu ọṅụ nwee nke bụ egwu agha mgbe anyị na-etonite anyị ji ntị anyị nzogbu enyi mba enyi ọkwa anyị nọrọ ya so na enwere ike anyị nwere ike to capitalization or capitalist mindset eji arụ ọnụzi ụwa kịta a wee si oke isizie ụdị mmadụ dịka Uche ma ọ bụ ebe ife tinye ego na hip hop ụdị mmadụ dịka Odumegwu chọrọ invest na folklore ọ chọba ebe ife nọ chọba aba ịghọtago dị fa so n'ọzọ due to market ka eji wee kelibesizie egwu genre by genre ịghọta ya now mana mgbe anwa fanara akpụ ya genre mana egwu kọwasịrị enwere nke bụ egwu ekpili ịghọtago ọ kọtara onwe ya ama nke ọ bụ ịghọta kama na amasị ọzọ afọ a na-akpọsịzi fancha niile ma ọ bụkwa ekelisiri ekeli ọ dị na mbụ kama ife a na-akpọ ndị nna nna anyị ha makwa n'ihe maka amamife tọrọ fa alụ
amami maka ụfọdụ instrument, all these instruments now ka a bịazi na-infuse kwe n'ihe ejikwa alụ egwu. Ị nwere ike na-abata na studio na-anya ka efe ngwa ma ọ ka efe nke ndị oyibo ewere gị atinye n'ime kọmputa ịkpa aka ịkpa adawa. Mana ihe o ji dị iche bụ na ihe egwu anyị ji go ndị anyị bụ gosi ndị anyị bụ asị ndị Igbo bụ na ka isi wee kọwaa ya bụ na akụ ekwe mmọnwụ na ikoro na nsogbu dị agbụrụ ofu na a na-ama ọkwa ma ọ na-enwe ha niile abụrụ sound. So it boils down to the discussion that our instruments and our songs actually does a lot with us. It actually explains a lot with us. Ife gbasara ndị be anyị ndị mgbe ochie mgbe gboo na kafasi eme ihe gbasara egwu. Ha na-eme ihe gbasara egwu mgbe ọbụla enwe ife nwere ime ibe dịka ọ bụ na na-eru uju ma ọ bụ na akwa emu ma ọ bụ na a na-enwe ọṅụ ma ọ bụ na a na-enwe celebration, that is a na-eme mmemme. So egwu ihe gbasara ndị be anyị na-egwu bụ na egwu nwere ihe ọbụla a na-eme nwere ụdị egwu a na-akọle ya. Ọ bụrụ na ebe a na-ekupụta nwa enwere ụdị egwu fa ga-akọ, nwere ebe a na-echi ọzọ enwere ụdị egwu fa na-akụ. Ọ bụrụ na egwu ebe a na-agba nkwa. Mana abịa n'ihe dị na general na ụmụ dịka ndị oyibo si kpọọ ya, anyị nwekwara ya. Anyị nwere nke a na-akpọ egwu egele, anyị nwere egwu ndị kedu ife a na-akpọfa egwu egedege, anyị nwere egedege, anyị nwere egwu ikoro, enwere ndị a na-akpọ ikoro, na-enwekwa egwu ọtụtụ egwu anyị nwegasịrị enwere m ike ma agaghị ekwupụta nkịta, mana anyị nwere ọtụtụ egwu. Enwere egwu a na-akpọ egwu ndị ọgaranya, ya ndị egwu ndị ọgaranya. Enwere egwu a na-akpọ n'ime obodo gasị akpọ ya ndị egwu ndị ọgaranya. So anyị nwere ihe gbasara, anyị nwere that general, kama anyị nwere ike na anyị na-akategorize ya etu ndị oyibo si akategorize ya, kama na ife mmelụ bụ ọtụtụ n'ime fa abịago nwe ọzọ onye na-eneru anya. Anyị nwekwuru ife a na-akpọ folklore, ya ụdị nke Mike Ejeagha, ịghọtago ụdị nke Mike Ejeagha mmelụ, ma nke peridonal sịrị ụfọdụ ihe dịcha anwa, kama na ife ịbịa n'anya ọtụtụ sọsọ egwu ogene bụ ife ka dị ruo kịta, ya ka na-apụtatụ apụta maka ndị ọzọ niile nwe ọzọ na-eneri anya. Mana anyị nwere egwu dị iche iche, so mana ihe a na-eti egwu based on ihe a na-eme mgbe ahụ. Ọ bụrụ mgbe a na-etipụta mmọnwụ, enwere egwu ndị mmọnwụ, ịghọtago, enwere egwu eji eti mmọnwụ, enwere egwu eji anụ ji anụ nwaanyị, enwere egwu eji eri ji, enwere egwu eji emegasị ihe dị iche iche. Ọ ka ndị Igbo si eti egwu, kama na abịazie kịta abịa nwezi onye ndị be anyị jeje kọpịa mmago natasịa wetasịa from different places werezie ya maazị nke bụ nke, kama na ife ya ama bụ na ndị be anyị bụ ndị Igbo anyị nwere ụdịrị egwu anyị na-akpọ dịgbara gbe gbuo. And ị na-anya ife eji eme ihe egwu ndị a niile dị iche n'iche, instrument ya ọba egwu niile eji eme ya dị iche n'iche. Enwere nke eji eme ịchaka, nke a na-akpọ ịchaka, ndị be anyị na-eme ndị wọcha na ndị be anyị na-emepụtasị ife ndị anwa mgbe a na-eme ihe ndị afa mere import. Ma ọja, ị na-anya ọja bụ ife eji mara ndị Igbo. Amara m enwere ndị na-afọ ọja etu anyị si afọ ọja. Ọja bụ nnọọ ife eji mara ndị Igbo. Eziokwu ka Igbo maka afụbeghị m before, sọsọ ndị Igbo ka na ekwuta ha n'okwu ọja, ịmanụ ndị Igbo agaba asị na onye ife onye ji ọja ihe ga-ebuzo bata gị n'uche bụ onye adịkwa nke onye Igbo. Eziokwu ka Igbo. Ya so ifugo ya na ihe gbasara egwu anyị nwere ọdịiche anyị nwere, kama na ife mere ụmụ na ya dị eneru ọdịiche ahụ anya. Eji gbakọ na mgbede tata ka anyị tinye ya ọnụ, ka anyị tapịa ya mala ife mere mmiri ji wee ka etu mmiri si wee baa opi ụgbọgụrụ, maka na ọ bụrụ na a tapịrị ya ọnụ ọ dịrị na-aga. Adịma m na ya mere anyị ji wee gbakọlọta ebe nke tata ka anyị kparịa maka ya.
maka na ihe abụgo orugo ka a ga-etinye ya ọnụ orugo ka a ga-etinye ya ọnụ so ya wee nwere ike itinye ya ọnụ so ka ekwukwe anyị na-akpakwa ihe anyị na-akpa anyị na-ekwu na ịma ihe mere anyị ji wee gbakọkwa na-ekwu bụ ka anyị kpakwa n'ihe gbasara ịma music is just an aspect of our life, of our culture. Mana esi na music agbasa ozi. You know, when you talk about American hip hop and all that, like all originates from Africa. Ha ji tinye okwe na the rap, you know, the rhythm and poetry and akụkọ dịkwa na ya. So anyị na-achọ ka anyị malụ ka anyị ga-esi wee mee ka anyị welu our language wee na-akọwa our culture, our history, our tradition, ihe gbasara anyị. Maka inekwe n'anya nsogbu so n'ihe anyị na-enwe bụ na anyị enwebeghị nkwuwa okwu ịkọwa onye anyị bụ to the other people, to the world. Ụmụnne anyị ndị ọzọ mgbada ndị nke nọ side nke ọzọ ka wee nwee an edge n'ịkọwa ndị ha bụ they are holding the media down, they are holding music down, they are holding a whole lot of things down, both the press and all that. So ha nwa ka wee nwee this narrative like ha nwa ka ọ yi hapụ ka a ga-anụ. You know, music speaks a lot of people. So anyị na-achọ ka anyị malụ n'onwe ka anyị ga-esi wee ka ihe bụ nsogbu melụ na ma anyị nwa bụ ndị Igbo, we are not investing in the media, we are not investing in music, we are not trying to showcase ourselves on our culture and tradition through music. Ka ihe melụ nke ka a ga-esi wee wawa onye ukwu alụ ka a ga-esi wee mee ha ka ọ ka mma. Daalụ, ka m tinye ọnụ na nke ị na-anya gaba n'iru odogwu. Yes, ị na-anya ife melụ asụnọ ife melụ ka melụ crayfish isi ọ condition mere crayfish ju ebe ndị and ka o si dịrị ndị Igbo ọ na-abụ nnebe anya nne anya n'ụfọdụ ihe anyị adịrị emete n'anya ka o si dị mgbe gboo wee fụ na ihe ndị a ụfọdụ anyị adị eme na anyị mekwere ya ọfụma mgbe gboo ka ife meziri kedu ebe nsogbu so mana ịma na ịchọghị isolve any problem ga-ebu ụzọ malụ ka o si wee bido maka na asịba anyị si na onye amara mgbe mmiri bido mabụ ya ọ gara ama mgbe o ji amasị ebe ọ nọ wee kwụsị mana ọ bụrụ na ndị be anyị na-eru anya ọfụma wee chee echiche cheghachi azụ mara ebe mmiri si wee banye opi ụgbọbụrụ mara ebe mmiri si wee bido mmanwafa ha nwere ike nweta ma meghalị ife na-eme anyị ife gbasara media and entertainment. Iji gwa gị eziokwu enwe ya na ndị oyibo na-akpọ social power ebe a na-enweta ya bụ na media entertainment. Enwere ife melụ ya bụ ifu nwatakịrị n'Africa o dresicha oke isi ka ndị Tupac ụna amakwa ime ụdị influence Tupac 50 Cent nwere na ụmụ ntorobịa na-etolite n'Africa and beyond. And ife a bụ ife social power na-eme. And ịbịa ebe anwa enwe meseji ndị America chọrọ ịpasị to Africa ma ọ bụ ịchọrọ ịpasị ka ndị mmadụ na-afụ America ha jiri that social power family were communicate ya. Abịa na Nigeria edi oge anyị ji wee nwere onwe anyị ndị Igbo nweresi onwefa ndị Nigeria nweresi onwefa ndị Igbo wee dapụta n'iru ọgụ ebe ọbụla ha nọ na ya ha nọ na media ha nọ na entertainment ha nọ na agriculture ha nọ na ihe ọbụla ị chọrọ itinye aka fa nọ na ya mana gịnị mezi agha wee daa ka ha lụsịrị agha ụfọdụ ndị Igbo wee banye into buying and selling. And ife melụ bụ na buying and selling bụ na onwere ada enwe oge from morning till night mgbe ọbụla kwa Monday to Thursday, Saturday, sorry, from Monday to Saturday, even on Sunday. Kweshi onye ahụ ga na-aga afịa ma ọ bụrụ ndị be anyị asị gị kweshi
onye ahụ ga na-aga afịa. So nwere mgbe ndị Igbo nọdụrụ kpaa nkata chee echiche banyere ụmụ ụfọdụ ihe dị etu a. Enwegodo onye ga-eje mee ụfọdụ ihe dị etu a, o nwere ike ọ bụrụ jọs ofu onye pụta mepee nke ya mee ya ka o esi mee ike gwu ya nke aha nwụọ onye ọzọ ebidokwa ebe ọ kwụsịrị. And ife na-emekwa ndị Igbo bụ ndị Igbo ada ala ka itinye aka n'ihe ada aga ha n'anya onye izizi je ọ daa, onye Igbo je daa, onye nke ọzọ pụtasị ya ịfụrụ onye izizi jelenu ịfụrụ na ọ dara. Ndị ka ndị be anyị si eme, mana ndị be anyị sikwa na ihe ekwo mgbagbu wee ghara ọrụ maka na ife si etu a wee kwụrụ ọ bụrụ ya pụtalụ ndị be anyị agaghị na-eji wee na-etinye aka n'ihe kwesịrị ha ga na-etinye aka ya. Ọ bụrụ na ị na-azụ afịa wee bụrụ na biznes ga gị mkpa n'obodo dịka Naijiria, ị na-eme biznes ị kwesịrị ị na-etinye aka ihe gbasara midia maka na enweghị ka ị ga na-esi na control economy mana ị nwere ife gbasara gị na the headlines, the newspaper headline na information ndị mmadụ niile na-adị nwere ife gbasara gị, nwere input ị na-eme as a people. Ebe ahụ ka anyị na-eri mperi and ọ na-enye anyị nsogbu rinne. Ife gbasara entertainment ndị be anyị abụrụ na anyị enweghị talented people. Even up till now, engine room ihe ndị a niile bụkwa anyị maka ji kama na kedu ihe meziri na anyị nwa jiri apụta ife. Chi gwa gị eziokwu, enwere oge egwu onye Igbo bụ ifele n'obodo bụ Naijiria. Ọ bụ ifele ka ọ bụ, ị gaghị apụtanwu si na ịbụ onye Igbo. Ife agha melụ anyị bụ ife anwa. Kama dịka m si ekwu, we cannot continue to dwell on that. Mana ịbịa n'anya n'indọstrị, ifu that na ife na-eme eji aga n'iru ihe gbasara entertainment bụ aka nri kwa aka ekpe akwa aka nri. A na-enwe ihe a na-akpọ collaboration. Collaboration dị important na music entertainment industry or even in maka na ka n'ụzọ creativity. O nwere ofu na-emechi ihe niile. Nwere onye ga-ama ka esi akwụnye plug, nwere onye ga-ama ka esi akwụpụ ya, nwere onye ma ka esi agbanye, nwere onye ma ka esi ịmago agbanyụ. So ihe ndị a niile bụ nka na ọlụ daalụ ndị dị iche n'iche, and ka ị ga-esi wee nweta ife ị chọrọ bụ na ịkpọkọ ndị niile a ọnụ wee gbafasị wee kwete na gị na fa ga-alụkọ for the purpose of a particular goal. I wee kwete na gị na fa ga-alụkọ for a purpose wee bịakọrọ ọnụ wee lụọ ya bụ ife ịfụ na a ga-enwe ulu na ya. Kama na ife na-egbu ndị be anyị ewu ofu onye ga-awụ marketer, onye ga-awụ distributor, ofu onye ga-awụ producer, ofu onye ga-anọkwa n'ihu ya acha mechi ihe niile anwa. Mgbe ọ ga-emechi ya ịfụ that na ọma nzụcha maka na ndị be anyị si na ndị oyibo si na 2 heads are better than 1. Mana ọkwa 2 good heads. Ọkwa 2 good heads. So ife dị mkpa gbasalụ ife ndị be anyị kwesịrị na-eleru anya bụ na anyị kwesịghị ịrapụ sọsọ m ofu onye ga-anwụrịrị na ofu ihe. Ekwesịrị ịlapụ ya. Ọ bụrụ na ị na-eme ife kwesịrị inwe mmadụ abụọ na ntọ gị na ha ga na-arụkọ ofu ihe anwa, ma ọ bụ enwegodi nke ị na-eri mperi na don't go and manage. Ga-akpọta ndị maka esi eme ya ka gị na family ya ọfụma. Nọ ebe a bụ isi mbido ihe melụ mmiri ji wee gbalụọ. Nke ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ na ndị be anyị aghọtabere ife bụ media and publicity to a large extent. Ndị be anyị aghọtabere ife bụ na ha chọrọ ime ife na ekwesịrị package fa. Ha mabe ihe bụ package. Ha ka believe that na afịa ọma ga-eme gịnị ga-ele onwe ya. Ife ahụ bụ ife ha ka believe ana ha kwere ekwechie ike na ya. Onye ị ga-asị ya lee ihe niile ị na-eme ọfụma mana ego ahụ ya anya sị gị n'onwego kọstọma redi na onye bi ha na ahịa ma adịghị ọfụma. So ife a wee bụrụ ebe ndị Igbo na-eri mperi. Ha nwa bụ ndị Igbo ha makwa na ha na-eri mperi na maka na ụwa na-agazi n'ihu kịta. Ụwa kịta na-abụzi ụwa kọmputa
digital onye ọbụla na-aga online maka nsogbu a ka anyị na-enwe ịma ihe dị na ịnara down na ịkọ akụkọ egwu anyị na-akọ do our music and us maka ya bụkwa na isiokwu anyị and our music before and after westernization before mgbe a na-akụ egwu Epili Ọsadebe ha Oliver De Coque ha before even before the war or before enwe Nigeria most of Ozemena Nsuba they were selling their records and were one of the first studios na Nigeria ebe a nọ record ma Sweet Mother tabansi ha ma ndị otu ya mana nsogbu enwezi kịta bụ na onye ọbụla chee ịgbago Lagos na ụmụnna ya gbago ha gaa side a ka ha wee blow ụfọdụ artists ebe a na-eyuzu Igbo a na-efe ilu na ha dị inferior maka na ka ha hapụ associate na ha ịmana mgbe ahụ ị na-ekwu ndị Ghana na-abịacha ma Nigeria Ghana artists na-abịacha Nigeria Congo na-abịacha Nigeria wee na-record so ife dị ebe ahụ bụ na ị gaghị blame kwanụ ndị na-agbago Lagos maka na asị na onye ji igwu kee ya ewu na-eso ndị be anyị nọ na Lagos bụ ife jere na Lagos ahụ jemekwa ihe bụ Lagos ahụ wee dị ọdụ kama ife fọzọ ebu ibudata ya n'obodo a bụ ala Igbo kama na ọ bụla ife a ga-eme ofu mbọsị ife na-egbu ndị be anyị bụ na ife mbido ndị be anyị n'ihe a bụ na ha ghọtara na enwere ife a na-akpọ collaboration mgbe izizi ọ ya abụ onye pụta blow ọ dịghị ka onye blow for ọ ya nọzi ebe ahụ forever before 10 years before ruo 10 years before you know it onye ama nọzi in the realm of affair ama na anụzi onye ya then ọ na-yachagharịzi anya mana ọ bụrụ na mgbe ahụ ọ nọ n'elu sị okay kịta na anyị nọ ebe a kedu ihe anyị ga-eme wee consolidate in next 20 years ịghọtago ya mere pụọ n'Enugu anyị adịghị enwe goals anyị adịghị enwe a plan ahead ọ ya mere anyị ji wee nọ n'isi ka mma egwu mbọsị nketa so Kene ịnọgo na media for a whole long time bụrụ a talent manager ịnwekwa artist ndị na-manage artist ndị Igbo and a whole lot so ka ịkọwa ka ihe ọ dị gị ka ihe anyị na-eme anyị adịghị emepụta ma ọ bụ ka a ga-esi mee ya ka ọ wee dị mma maka ị na-anya amakwa m na onye ji igwu ka ewu na-eso ịgbago Lagos jee blow ma ndị ode mana ụfọdụ ihe dịkwa na Lagos a those formations and all that set up eji eblow kwa ma radio station ma TV station ma na bụkwa ụfọdụ ndị Igbo bi eso wee bido ifu ụmụ nwanne anyị wee fụkwa the idea na ọ ga wee take over so ke maka ibeche ya eche Ọsadebe ha ma Oliver De Coque ma Morocco mmadụ ka ha ma ihe ebe a ka ha nọ wee blow ihe niile ha blow a na-akpọ egwu ha na mba Amerịka na ha na-ejezi kọnsat na-eje abata ga-edizi ihe mere na ọ ga-eme onye n'ofu egwu mee nke bụ ọgbagowe maka na efilu na-enwero enough apparatus set down and things ga-help ya push ya forward kedu ebe anyị nwetara wrong kedu ka anyị ga-esi ga forward kọwara anyị ka anyị ghọta ọfụma alụ nwanne m na nke izi ife gbasalụ ebe anyị zọfiala ọkpa bụ just mentioned after the war ndị Igbo face so much post civil war even na my family dịkwa involved wee face anya bụ ife elu izucha so na onye ọbụla bịa focus attention ya mgbe a on recovery. Last two weeks, I was in Owerri. I sat with Oriental brothers. I had conversations with them. When I had to bankata, otu ege si wee me ka ifefa na-eme gabakwa n'iru ọzọ. Muna dansach na Aquila. Dansach onye egwu. Bankata very well. Last 2 weeks. So ife gbasalufa ka na-abịa n'iru. So in the course of our nkata, owe na-akọrọ anyị na-agwasị anyị ife megasịnụ ịghọta kedu ka Oliver De Coque ya esi bụrụ #1 na Billboard na Colombia, kedu ka o si mee malụkwa na Facebook adọrọ mgbe nwa o
social media Twitter adọrọ mgbe nwa internet adị ọkụ dị adịcha mgbe nwa ihe taa ọkwa ịchọ ịkpọ na fon jekwuo na line ewee rolu iwee tinye na ntị wee ọkwa ya mana ndị a na-ele records ọbụrụ Apple Music ọbụrụ digital space in I'm telling you. So n'ifu na ebife niile a si wee mebụ post civil war onye ọbụla bịa face ya onye na-elebu akpụkpụ na aka malifa ya eme ka ama ma akpụkpụ anyị agabakwa onye na-ele akwa na aka malifa ya eme ka ama ma akwa anyị agabakwa ịghọtago uche onye ọbụla pụzie n'ife gbasalụ media and entertainment. So ifuzie afọ kịta na anyị nwebụzi ndị Igbo na struggles to fall back again. Now like Uche mentioned, the spirit of collaboration adịrọ ụbọchị gara aga ka nọ na-ajụ kedu ife mede ime na system television si ka waka n'elu m na nchọ ịfụ Mike aja egbu onwe onye na-ajọ ya live kịta onye a biko ọmụlọtụ ya esi kpọtalụ Mike aja egbu ka njukenie ka ọ kọwake n'elu m ife melu na system television mgbe anyị nche niile na-eto anyị na-ele ya de continue firing na-ekwu so kedu ife mezin ekwesịrị ịkọwala ife mere ka anyị malụkene ọ ga-abụ onwe na onye ọzọ chọrọ itinye aka n'ụdị ife anwa ya si apụtagbakwa n'ụzọ agara ya nakwa otu ihe esi mee ka ọ dị mma den nke ọzọkwa amụrụ m ma ọ bụ si eziokwu ma ọ bụ asị ma na-ebe akwa na-alụ aka nne ya nọrọ ya otu a ka ọ dị. A na-ekwu maka licensing na before nweta license toro na radio station na South East na ihe emele before nweta license toro na TV station na South East na ihe emele kedu ife omini ọ dịzịa ka onwe ndị jizi the licenses na-enyezi ndị falaike so na ibulu onye a bụ nnukwu ego nyoo ife a no ka ịbịa sogharịba ndị a 2 years 4 years 5 years nna biko ka ije maa ma ya ọ bụrụ gaasị ka ị tụọ in 2 months efu ego ga-apụtakwa ọ bụrụ shu ka ije tụọla onwe ịghọta ọdịfe a so efukwa na iyi inekwa ya anya eziokwu dịkwa ya because no onye nye-ege laịsensị wee mebe na operate ọrịa masị enye ege laịsensị ememme nwe operate then wee kwubesie ma rules MBC nke nwanyị nne anyị ibie ịghọtago mana just like Uche mentioned I am nji mkpọgbu ya log first I need the spirit of collaboration. Ụmụnne anyị bụ ndị na-eti egwu nọ n'elu ebe a kịta ka bụ gboo ekwesị onye kwụrụ nwanne ya kwudebie ị na-anya na mba na ụmụnne anyị ndị nke ọzọ ofu onye pụtara o create record label nke ya enwe mmadụ 5 nọ there fancha niile nọ na music video ya fancha niile nọ na Instagram ya fancha niile nọ na Facebook ya fancha niile nọ na Twitter ya ma ụtụtụ ma n'anyasị fati egwu ọfụ na nwere ebu ụzọ wee gbu ya mana ụmụnne anyị itinyezi efe isigide ọnwụ tụtụkọkọgide ego tụtụkọtasie ego were onyefa ka ificha ọfa na egwu enyebe egwu pụta fama post kwane ya kezi ife mezin kezi ebe collaboration jebezi just like Uche mentioned kedu ife nji tinyezi gị n'egwu ọla ka m wee kute ume ị na-ekute ume m nwa na-ekute ume maka echi maka na o nwerekwana onye ya egwu forever mana onye kwuo iwu forever ihe taa iwu forever mana the spirit of collaboration adịrọ the spirit of collaboration ọ dịka a na-ayọ ịghọta kedu ka m na-esi tinye nwanne m n'egwu tụtụkọgide ego yọta nwanne m yọta onye a wee chịkọta ego wee nye ya egosizie tinyezielu m egwu anụnwa n'ife ozizi ịghọta n'ụdị ya dị ebe ị na-alụ ume ego ịdị proud na alụm ego dị proud post n'egwu a mgbe ọ dị ya ọrịa the spirit of collaboration adịrị ebe a then abịazie nwezie number 2 unhealthy competition onye kwụrụ ọtọ akwatuo ya unhealthy competition kedu ife anyị na-azọ n'elu ebuka inunugo na nnụnụ nwe accident n'elu
ana akụkọ isi ọnụ onye ọbụla na-esoro onwe ya nnụnụ a na-enwe accident n'elu the sky dị too big mana abịa ebe a nụnwa anyị na-enwe unhealthy competition why efu na o so n'ife na-egbu anyị na-eseti anyị back mana abịa na ụmụnna anyị ndị nke ọzọ fa na-akwado onwe fa ọfụma so na anyị need ichenji echiche obi anyị otu anyị na ndị ụmụnna anyị ndị nke na-emekwa ụdị ife anwa anyị na-eme otu anyị si esofa maka onye na olulu elu na-akwado nwanne ya then coming to ife melu ndị mmadụ ji ejezi Lagos ife melu eji eje Lagos because of ka anyị kpọzie ya the mechanism otu esi set the society up to some extent lotekwa na kedu mafia Lagos bụ one time capital of Nigeria kwa before wee jebezie Abuja so ife anwa melu onye na-agụ egwu ji eje Lagos okwu ya melu Emeka na main market ji eje Lagos agba afịa ifo so na ifu na otu esi wee set the system up ka o wee dịsị afọ ka ọ na ya ghọtachara ya anyị nwa na-eme ebe a melu Emeka na-azụ ahịa n'ime main market ga-ejeli Lagos gbaa ahịa before ọ nata main market mana onwe ka River si wee dị ya nso mana mgbe ndị melu Nigeria ife ọ bụ meli ya a na-ebubata moto from River Niger kezi femezie ndị ọcha bubata moto from River Niger kezi femezie kịta ifụlụ ya so na-efu na onye na-agbaje Lagos eme ntachara ya ụta dịka Uche si wee kwu na onye ji igu ka ewu na-eso ihe ụta adịrọ ya ihe bụkwa n'okwu niile akọs ọ bịa dị just like Uche pointed out earlier ọ dị ka after the war ihere emebeziri anyị isi na anyị bụ ndị Igbo maka the commercialization of music actually before ụfọdụ like a na-ekwu ama egwu a enwe ụfọdụ ndị na-akụ egwu na-ama ebe ahụ adịrị akụ ya ka ha wee kpata ego music dị therapeutic music nwee ihe ọ na-alụ na ndụ anyị o nwee ihe ọ na-arụ na our culture and tradition ịghọtago ọkwa ajọ ọfịa a na-erezi egwu ajọ ọfịa ere egwu ajọ ọfịa gụwa asensị ajọ ọfịa Nnewi gụba asensị egwu mmọnwụ ya ka ọ bazi soft copy ọ bụrụzie commercialize ya na-downloadzie ya na-akwụ ụgwọ mana egwu nwatakịrị ọbụla too na Nnewi ma ajọ ọfịa ma na-agụkwa agụ ịghọtago so amarọ m na the need for commercialization na ịnweta ego mere eji emezi like enwe ndị bido na Easter we always point down to them and they sold from here. You know, 51 Iwe Road on it, a 4-pound road. I didn't able to ever name a film name and a market. So the urge, it will go on your bonnet, Eruzelia and Equarinated issue on able or healthy competition. My they can still cover before. Nandebani Anaga, the Ewihana survivor syndrome. The survivor syndrome, Japutalundebani. We measure for Unobuna Abanye Okenofia, Nguelonozo. Nguelonozo and her chocolate. So, and when is the Hedeka we're planning? Can you give example? When the Bani G, that is movie industry, GDC, when we have branches, even if you want a mana laba, Hanada, but on the Bani Notania. Ibiana about one pass road, Ibiana P-Way, the marketing links across Africa and beyond when the Bani G. Come on, if you get yourself, what can you now? It's a Bendika, Maulisade, Bohama, Obiasekaha. And I if non Dibo be a canoqueba, Keta. Yeah, Ezo, Commander Benanga. Mbawa found on our industry now. Early 2007, 8, 9. Mgbe digital means bịara pụtaba enwewa online stream enwegasị ụmụ ihe dị agha na-apụtasị ụfọdụ ndị be anyị gapụtara fa na-agwafa sịkwa ife ahụ na-eme ga-anọkwa in a state enwe oge oyi elu nwekwe onye na-abịa na ego CD ka unu bịa ka a collaborate ka mmanụ ka a ga-enwe digital platform ndị a ekwechiri si na fa kama isi fa abụọ ọfịa maka na gịnị ha fụrụ future ife akanya ni let me give you example Iroko TV Jason Joko
Yeah. But the idea of having movies, as in Nigerian movies online, can they manage stream here? We see London, we pretend to buy, we share this dream to them. That way, in fact, have the one we are. More if you na fe jero. Emecha, kedi fe na loketa. Jason Joko, Diego Karicha Hanchani now. Iroko TV works more than all these outlets, Nona, Laba, Ketaneme, movie marketing. All of them combined. Makana again a far vision with him. The same thing mekolo in the online streaming platforms. In the now pirate because here Karame Nigerian music industry is really big and so much piracy. Bloggers they are now a pirate willingly. Nigerian music artists they were willing to allow bloggers to pirate their music. So thereby distributing it beyond borders. Eto aka music in the Nigeria so mana mgbe ahụ na-eme ndị be anyị nọ n'isi mmiri bụ ndị a na-akpọ gatekeeper ifrofa imam make promotion bụfa kwesịrị inwe collaboration with ndị maka digital means maka digital platform collaborate ya ha bụ ndị ji ego etinye ego na that thing emele ya maka gịnị fa for the reason. Again, another thing na-enyekwa ndị be anyị nsogbu bụ ihe kacha enye ndị be anyị nsogbu obodo anyị na-abụ anyị tinye ego n'ife anyị na-achọ ka gain ye pụta ozugbo ozugbo turnover, that is quick money syndrome. And if ị ga-abụ ime na movie or industry, music or entertainment industry ma na ihe jechi ya azụ maka na these industries bụ ebe ọ ya bụ itinye ego inye like 5 years inwe ihe dịka artist ị ga-enye artist ha 2 years ma 3 years before ọkablo o nwere ike sef man blow ịchọ ime movie ị ga-emewe plan ịchọ establish TV station or radio station plan. So ife ndị a niile bụ ife anyị enweghị that patient iche nwee ndidi ka ụmụ ife ndị a bịa in fruition. So ife a bụ ife na-eme anyị na movie industry na music industry and entertainment industry generally. So ya bụ ife na-akpata ya bụ ife. Ọ dị mma anyị ga-eme ka anyị mee wee bie okwu a nke this is a conversation ga continue most Sundays. I know the knock our beer parlor discussion. I know invite some other people. I see where me. Ihe anyị chọrọ bụ ọdịmma ndị Igbo ọkwa ya. Anyị na-eme ka anyị wee na-aga n'iru. So ekene ngụ Uche for inwe time bịa sonyere anyị nọ ya ekenekwa m Kenechukwu nwanne m nwoke onye ọma. Esi ekenekwa nke anyị tabi ebido nkata wee na-afụ na ọ na-aga. We'll continue to keep the flag and the culture flying. Imago ihe Ama Egwu will keep promoting our own, our sound, our culture, and our tradition. Ama Egwu bụ ebe ị ga-abịa ifo new talent, ifo egwu anyị, ifo our legend, ifo a whole lot about us. Nsefukwa ihe niile ekwu ebe ata ma collaboration niile ekwu ha ncha niile ị ga-afịa n'ime Ama Egwu. Otu a ka ọ dị. Ka ọ dị mkpa ya ka anyị menụ ka anyị gbagawa na ebe ndị ọzọ anyị kwesịrị ịgba ọ ga-adị oge ọzọ mbọsị ụka ọzọ mgbede ọzọ ya anọkọ ọnụ kpakọta rikọdị ya nọ amekọnụ nke a ga-eme physical meeting ka akpọkọ ndị mmadụ akọ dị akụkọ. Ekene m daalụ ezigbo mmadụ.